Follow Solomon, oh. Follow Solomon, oh. Follow Solomon, oh. Kiye ni newe dirani ma. Ohaneze follow Solomon, oh. Follow Solomon, oh. Follow Solomon, oh. Kiye ni newe dirani ma. Ndị bayi nke menke isi aka ji wee nwere igbosi ọka ezugo ka ara atọ gaza wee tọtụziere ngịga oge erugo ka akpọ ududo oku n'ọnụ ya ndị eluigwe na nduru nke igwe burule ihe tụrụ ugo pụrụ iche site n'eluigwe ma buru budata ya n'ụwa wee buru ya wee bunye the authentic president nke ọhaneze Lagos bụ Chief Solomon Ogbonna Agụene. Solomon dị anyị mma mbombo, Solomon dị anyị mma mbombo, onye Chimere si na mmadụ apụghị na ya mbombo, onye Chimere si na mmadụ apụghị na ya mbombo. O nwere ikike nke o nwere dịka onye ndu nke ndị Igbo n'ọhaneze na Lagos ka o nwere wee chee nnukwu eze nwaanyị nke ndị Igbo bụ Prophetess Adaobi Favour Ojiakor agaraga echichi nke nnukwu onye amụma nke ndị ọhaneze na Igbo niile n'ụwa dum n'ihi na ihe a na-eme bụ ihe nke mmụọ. Ihe a na-eme ọ bụ ihe mmụọ, onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme bụ ihe mmụọ, onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Onye anyị na-achụrụ aja oke mmụọ, odogwa kata ka m wee esoro ụzọ ọkwa gị gbarụkwala fụ mmụọ oke mmụọ, nwoke terete oke mmụọ, olore gbelo mbọ oke mmụọ, ijere nwanụ feligwe oke mmụọ, ọbata obie oke mmụọ, oke mmụọ oke mmụọ, nwoke terete oke mmụọ, odogwa kata aka oke mmụọ oke mmụọ. Prophetess Favour ebuga amụma nke pụtara ihe nke ụfọdụ n'ime ndị mmadụ ji wee bụrụ gọvanọ na mgbe gara aga. O bugokwa amụma nke ndị bụ gọvanọ na-achị ugbu a na obodo anyị bụ Nigeria. Ya onwe ya bụ Prophetess Favour ebukwala amụma maka ndị bụ senators na members of House of Representatives and Assembly n'ụbọchị nke taa. Onye amụma nke a pụrụ iche bụ onye Chineke nyere onyinye amara dị egwu ike ibu amụma ma ezi ihe dị iche iche. Ihe niile o kwuru nke ọbụla Chineke gwara ya na-abịa na mmezu. N'ezie Prophetess Favour bukwara amụma n'isi the authentic president anyị bụ Chief Solomon Ogbonna Agụene n'afọ gara aga. Ụfọdụ n'ime ndị tụkwasịrị obi n'ime nzukọ ya ga-ebili igbo ya mgba n'afọ nke anyị nọ n'ime ya. Ọ gwakwara ya ọzọ na ndị ahụ bụ ndị kpụrụ ya gaa ụlọ ikpe mgbe ọ banyere n'ọchịchị na ha ga-abịa bịa yọọ ya ka ha dozie. Nke a ga-abịa na mmezu ka o nwee ike rụtọpụ ezi ọlụ niile nke ọ na-alụ. N'ezie nke a bịara na mmezu n'ihi na ndị ahụ ndị kpọrọ ya gaa n'ụlọ ikpe bịakwara bịa agwụ ya ka ha ga dozie. Wee garuo n'ụlọ ikpe wee sị na Chief Solomon Ogbonna Agụene ga-amalite ọchịchị nke ya n'ihi na afọ niile nke a kpọrọ ya gaa ụlọ ikpe awụrụla ihe gara aga. Prophetess Favour gwakwara na ndị awụ ndị gbara ama mmadụ anọ awụ ndị na-akpa nkịta na nkịta ga-ekpude ha maka na ha ga-eweta ajọ aha n'ebe ndị Igbo nọ na Lagos State Government n'ihi na naanị onye Lagos State Government maara bụ onye ndu nke ndị Igbo bụ naanị Chief Solomon Ogbonna Agụene. N'ezie nke a bịara na mmezu maka na ndị omekome a gara ga-esi n'ụzọ azụ wee na-anara gọọmenti Lagos Steeti ego wụ nke afọ ha gbapụrụla ugbu a na gọọmenti enweghịzi ike ịtụkwasị ha obi. Prophetess Favour wụ nnukwu onye amụma nke Chineke ji arụ ọrụ. Ihe niile wụ nke o kwuru na-abịa na mmezu. Ọbụna amụma nke o buru maka prezidenti ndị obodo mba ọzọ bịachara na mmezu. N'ezie Prophetess Favour ebugokwa amụma maka onye ga-abụ onye isi ala na prezidenti nke Nigeria. Mmemme nke a ga-adị na mkpụrụ ụbọchị 16 nke ọnwa iri nke a kpọrọ 16th of October 2022 na Calabar Hall nke dị na 25 Ajao Road, Surulere, Lagos. A na-akpọku ndị enyi na ikwu na ibe ka ha bịa na mmemme nke a n'ihi na ọ bụ mmemme nke pụrụ iche nke ndị mmụọ ozi na ikiriki ngozi ga-awụkwasa ndị niile bịara na ya.